Igbo ndị ọma njem ọ na-asị m nke onye chi ya zelu tata anụ nwa onye mụ na ya na-abụ nọ bụ obele nwa a na-akpọ pekuria kpogoro m ma kafia magani Ifechukwu mmeji ma bịa onwe ihe na-emenụ nchọ ka m draw attention unu ebe a Ifechukwu come outside now. Come. Oh, di nwaanyị anụnwa biye mụlụ nwa. Onye bekee. Na-anụ dị n'ebe. Onye nnọfịa na-anụ dị n'Enugu ukwu. Na-aga nụ ntị anyị police station apụta kịta police station nke a dị na Abaraka ka ife na-emenụ. Mpa nwa anụnwa. Mpịa biological father. This is a girl of 9 years. Biological father lalia iru na azụ. Ị na-ege ntị. Lawai ọlalia n'ọtụ. Laa ya n'ike nsị. Wee lasịa nwa agbala ọsọ jee nyụọ nsị ọkụ. Nke a bụla izi ọbụla nke abụọ. Denu nwunye ya wee je ripọtụ na polisi ihe di ya mee. Denu ka ha ripọtụzi na polisi ndị be di ya wee bịa wee ji njaba nwaanyị a wee sị ya na onwe ihe mee nwafa nwoke na fa ya eme ya ife na-egekwa ntị. Denu nna m kere afa ya Toshiba. Then a friend naza Toshiba where them where contact ya na WhatsApp. Mbo my friend be soko. Then I went to Lueje police station. Tata kita kia neme. Then I low police station. Mpa as in mpa nuku mpa mota mponya anunwa. With umunnia no thereby threaten bemunwa. Siba konye kwa na phone. No ni ya ablo family matter. Why is you see on na family matter? On a family matter kind of on now. On a family matter, age the girl of 9 years. Hey, if you abonate them assured, just in the send the location, some assured people can send there. Abonate them assured, in boss one can go see he can one. If when I throw my family, this girl I'm on Puzia Punisi. On it to come near you. And the OJT baby 12, any day exposed to and then again, my special regard to Barrister Nonso Nwaebili with the special regard to DPO Abaraka B division. Sir, you did a nice job. Makelu mudia koba go wante. Nsifani yedio na adro. Yaka nwa panse makana na police station when esi anya. As in odi ka apụta outside world ko nwi fi emenu. My brother. Yaka nwa anyi se na ochozi ka dia je police ma obu je savo obolo threaten ya ihe nwaanyị na-akọzi kịta bụ na abụlu dia na manfu ego eji na akwụrụ ụmụazị ụgwọ akwụkwọ na manfuzikwa ego eji wee na-eli nni onweli ihe the woman na alụ ọ ya ka nji asị ndị mmadụ learn before you marry maka ọ bụrụ na o wee ebe isi afụ nwaja ya ego ama nji gị na-eme ihe akaja na ebe achọ iji mma gbujie ya aka sagoro aka na ebe di achọ iji mma gbujie ya aka na aka efu kịta ngwa chikie ojala ọgụ fụ nkịta gbuo ọfụ mmadụ obee ya isi ọ bụrụ na nwoke mụtalụ nwa ya dị 9 years na ọ ya ala nwa ya n'ike nsị laa ya n'ọtụ onye ma ihe o mego ụmụazị niile bi na ya ada onye ma go ihe o mee ụmụazị niile bi n'ogbe a ihe ọbụgodu na asị na kọtụ etekili ya serious this girl grow up oga your life have finished. Ma mpunu nọ na police station na-abalụ m mba ihe nji wee gwa unu nkịtị bụ na anọ na police station ka ọ yala ịdị ka m bịa police station bịa n'ụba ọgwụ mana ipe mpe I just want to create awareness share this video maka asị na fire egwu this man ma fapụta ịghọtago unu nụtaghala nwaanyị family fa na-ejile ego onye akụ ya na-suppress fa na-eme ya ihe akaja ka m yala ịpụ na bedi m ka a yala ịsị na mpụ na bedi ya ka ihe eji na ọ wee nọta ọgwụ ọ na-adị mma ihe adịghị mere ọ dị mma i wee na-agbakọ na ọka arapụzi ya ka a ghara eje nga maka ihe tretin omenala gịnị ka ọ na-eje eme ọ na-eje gbuo alụ ọ ya ejegodu je serve godu first of all ịghọtago nke a nsogbu adịrọgodu nọ na ihe njikere tibegoro awareness a bụ to Zeus family ka unu ma na onwe mata anyị ji n'aka ịghọtago mụnwa mma alapụla okwu a ka okwu ada ya like that onye ọbụla ndị be di ya si wee kwado
onye ọbụla unu si wee kwado adị m ready onye ọbụla isue ọkachasị nwa ope nkụ ahụ na-esi m anya ịma na ọ dị ka nta ga-arụ n'anya nkulisi di ya deba okay ọkwa ọ na-akụ ije aja ọ na-ere ekwuyi ekwunye esi na-anụ onye ala in the name of first band onye ebe ka egwu ebe ọ na Nnọọfịa ka ebe ọ na-ezi akpaka ndị Nnọọfịa malụ na ihe unu ya emelụ nwanne unu nwaanyị maọbụ na-abịa kpọpịa ebe afọ onye ji mma alị ya na-erepu erepu ihe chiki godo obi nke a bụrụkwa the first time ịla nwa ahụ ka ịfụ na ọ dị ka ọlaba ya from 8 years ife ike anụsu nwa nse ndị elu gị foto ya na WhatsApp egbuo nni ifu ọtụ ya ifu na obogo nwa forever mark ifu na omego nwa ihe akaja jee ka ịnụ ọnụ from ndị nebo yes. In the beat time, I be no the beat time. In the beat time, even Saturday I not sleep. If you see this house and agidi, I not sleep. On Saturday beat time for 11 for night, go reach 3 o'clock, I beat to 4. I not sleep at all. You beat time better beat. Stay away from abusive marriage. Run go your mama house. Run go your mama house. Na be di, mo bo na no ta anu ofia. You understand? Peace and love. But na oyo bu nu clever. All those people now support to their Gatiano. But then, open up a police station. I took you to your qua. Open up a police station. I took you by reggae. Open eziokwu. On a many Taiwan now.